Ndị ogbe ime obodo Amagu na Nsugbe bụ ndị nke kwudosiri ike na-ekwu na ha kakwarịrị ebe ha kwụ n'etu ha si wepụta otu onye n'ime ha bụ Maazị Ifediora Mmabia iji wee kee ana ọgba ụtụ bụ nke kwuru na ọ bụ ndị obodo ahụ nwe ya ma bụrụkwazị nke ọ ga-eke n'etiti ndị niile bụ nke nọ na ogbe enwere n'ime obodo ahụ. Nke a bụ mkpebi bụ nke ndị nke bi n'ime obodo ahụ wepụtara aka wee mee ka ha mechara ọgbakọ n'ebe ha na-anọ wee na-achịkọba ọgbakọ ihe mmemme ha n'ụbọchị Mọnde n'ime obodo ahụ. Ngozi Obileri bụ onye nke ga-wetara anyị akụkọ ahụ n'uso. Ya bụ ọgbakọ bụ nke eji ihe gbasara ihe anụrụ n'igwe okwu gbasatara ụfọdụ ndị Amagu ịkwụsị ndị goro ala na ebe a na-akpọ ọgba ụtụ ịba ma rụọ ọrụ n'ala ha ka eji maka ya wee kpọọ ya. Ka ha nụrụ ya bụ ihe ekwuru n'igwe okwu ka ndị Amagu village chịkọtara ya bụ ọgbakọ ka ha wee nwee ike kpọghachite ndị ahụ na-aga ezi ozi ahụ ha kọwara na onweghị isi na ọdụ n'ikuku ka ha iji maka ya wee bute ọgbaghara na obodo ha. Dịka onye tọchara obodo ahụ siri wee kwuo bụ Maazị Ifediora Ezeodo, ọ kọwara na ndị Amagu bụ nnọọ ndị were ya bụ ọrụ itule ma mara ole ala ahụ bụ ọgba ụtụ dị kee ma nyegasịa onye ọbụla bụ nwoke amụrụ na ya bụ obodo bụ nke torugoro ikete ala dịka omenala ha siri dị. Ọ kọwara na ọ bụzi ihe mgbagwoju anya n'aka afọ 10 gasịrị ekere ya bụ ana ka mkpụrụ mmadụ one na one chịkọrọ aka ọnụ wee si ebe mmadụ amaghị ikunie ịbịa jụọ ndị okenye nyere ya bụ nwa amadi bụ Ifediora Mmabia ịrụrụ ha ọrụ ahụ ajụ. Onye okenye ọzọ na ya bụ obodo bụ Maazị Okonkwo Iveke kọwakwara na aka ya adịghị ya ma ọlị ma na-ajụzi ihe kpatara aha ha ji wee soro na aha edenyere bụ ndị na-ewelite ya bụ okwu na ha ekweghị otu esi wee kee ya bụ anị. Kọwaa na onweghị oge a bịara jụọ ya ajụjụ gbasara ya bụ anị ma ọ bụ nara ikike n'aka ya itinye aha ya na ndị na-agba ya bụ mgba ma kọwakwa ya bụ akparamagwa ka ịkpa arụ. N'okwu nke ha dịgasị iche iche ka ndị ọzọkwa bụ ndị okenye bụ Maazị Okonkwo Nwasike na Udobaejo kpọkwuru ndị niile goro ala na ya bụ ọgba otu ka ha gawa na-atụghị egwu ọbụla jerụwa ihe ọbụla ha chọrọ ịrụ n'ala ha na ndị ahụ bụ ndị dị mkpụrụ mmadụ ole na ole na-eme ihe ahụ enweghị ikikere ikwuwasị ihe ndị okenye obodo kwuru. Onye isi ndị ntorobịa na ya bụ Amagu bụ Maazị Amechi Ivezi kwere ndị niile goro ha ala ebe ahụ nkwa na ha kwụ ha n'azụ chinchin na naanị ihe ha ga-eme bụ ịbịa gwa ndị ntorobịa oge ọbụla ha chọrọ ịrụ ihe ọbụla ala ha. N'okwu nke ya ka Maazị Ifediora Mmabia bụ onye nyere ya bụ ọrụ kọwara na ala ahụ bụ nke enyefeburu ezinụlọ ndị be Anyansi si n'Enugu village nke Nsugbe n'oge gara aga. Emechaa ha bịa nwebe nghọtahie na ya bụ atụmatụ dị n'etiti ndị be Anyansi na ndị Amagu nke kpatara na ha kere ya bụ ana were pasentị 30 nye ndị be Anyansi were pasentị 70 nye ndị Amagu nwe ala bụ nke ọ kọwara na edekwara ya ede n'akwụkwọ. Maazị Mmabia kọwakwazịrị na ọ bụrụ ihe a na-emere na obodo Nsugbe na oge ọbụla ekere ala na ọ bụ oke na ọrụ dịrị onye ọbụla bụ nwoke rugoro ahọ iketa ala n'obodo ahụ ịgakwuru ndị kọmiti ikenye ala dị n'aka rịọ ha ka enye ha ala nke ya bụ ndị ga-edurukwanụ ya bụ onye gaa n'ala ebe ahụ a na-eke ala nye ya ala nke ruru ya ma kọwakwaza na onye ọbụla ruru ikete ala na-agaghị mee ụdị ihe ahụ gosipụtara na onweghị mmasị iso wee kete ala ahụ site na Amagu village nke dị n'okpuru ọchịchị Anambra East. Abụ m